Enwe ihe m si ma bịa gosatara ọnụ ngala biko. Ị hụrụ in this life, ihe ọbụla i mere ajụọ baṅụ ya wụrụ na ihe ahụ wụ ihe ike i mere ya, abaṅụ weta na ihe ahụ i mere ya, gbaghara m jupụta gị ọnụ ka ọ fọzie na agbaghara ha. Mana gị aka gị adịrị ọcha, ịdị innocent, onwe ihe i mere, mmadụ na-eme gị intimidate, somebody na-eme gị intimidate n'ihi na onye ahụ ji ego, ọ na-eme ịsụpụrụ gị ihe na-awụ ihe gị na Chinụso. Emechikwala ọnụ gị na-atụ ogu na-ajụ ogu, were ya nyefee Chineke n'aka, sị Chineke mee ka Jehova mara na-ekwupụta innocence gị, na-ekwupụta olu, were olu enweghị na-akpọ innocent voice gị na-ekwupụta ya. Hapụrụ Chineke ọtọ ga-esi alụrụ gị. A ga-ekweta n'ihi gị napụta ọha obodo, a ga-ekweta n'ihi gị napụta igwe mmadụ. Ụmụnne m enwe ihe ga n'otu gị na-achị ọchị. Ụmụnne m lewedere na nwoke na a police officer na 31st night December ka nwata nwoke nọ gara aga, onye ọbụla chụga n'afọ a na-eme obiọma, ihe aṅụrị na anya n'afọ. Ụmụnne m, onye ọbụla na-aṅụrị na afọ agwụla, afọ ọhụrụ, lekwa afọ ọhụrụ. Police officer gara aga ṅụwa ṅụọ baba ṅụọ tọtọ, bata n'ọfịs ya, ya ebido n'ụwa olu gbaghe, were kii ga-agbaghe ya, ọgwụla ihe ọ na-anụ, ihe na-akọ ya na ntị gbe gbaghe, ya ga-achị akachiri kii ga-agbaghe igodo ebe editenụrụ 13 detainees, ebe a wụsawara mmadụ 13 na-achọrọ ịtụ mkpọrọ nọ na police station. Editen eburu ha ka ha na-arụghị, ha na-ekwu okwu otu esi aga court. Ndị nọ na police cell, this man agaga were kii gbaghe 13 of them, so ha laa ga-achụ afọ na ha ekwesịghị ịnọ nga na-achụ afọ. Ụmụnne m, dimkpa 13 awụ onwe ha na-eji disappear into the thin air. Onye ọbụla lara efunyu anya, etugezi ha mbiaka, enwe onye a na-etuga. Ajụwa ya sị, gịnị ka gị na-emere ọfịsa? Na ya jikwere achụga afọ na ọwụ mmanya, na ya ṅụcha mmanya bịa n'ọfịs ya, ihe anọga gbaghe, ọ na-eme ya gbaghe, ya ma mgbe eji gbaghe, sị ka ha gaa n'ụlọ ha gaa chụọ afọ. Ụmụnne m hụ na anọkwa ihe Chineke chi napụta gị, ọ na-eme ihe ya otu ọ chọrọ isi mme ya, ọ na-eyuzu onye ọ chọrọ ịchọ iyuzu, ọ na-eme ihe ya na mgbe ya, o needịghị consent anybody. God is never late. Time obeys God. Chineke chọọ ime ihe, ọ na-eme ihe na he is never late. Mgbe ọ chọrọ ime ihe, ọ na-eme ihe o temasịrị ya. Ifiliri na ọwụ ordinary na nwoke na-aṅụbụ nkwụ, mgbe other days ọ na-aṅụ mmanya, enwe ndị eji na sel, ndị na sel agbachiri ebe ahụ echi release ndị ahụ, na-enwe ndị n'ebe ahụ other days ọ na-aṅụ mmanya. Ọ gịnị kpatara o ji ṅụchaa kedade bilie na ha laa n'ụlọ ha gacha bilie gaga were kii gbaghe ndị asụ ha criminals, ma ndị a natara egbe, ma ndị eboro ebubo, ndị agha 13 of them, ya gughe, so everybody go home. Ọ gịnị kpatara ya? Enwere onye, just one person nọ n'ime these 13 people, aka ya dị ọcha. Ọ bụghị onye ga-emegideli anyhow. Ya na onye ya na chi eso n'ikporo 13 na ihe ọbụla ị na-eme n'ụwa, ihe ọbụla wụ ntụgide, ihe ọbụla wụ mmegide, intimidation, ihe mmadụ ọbụla na-eme ṅụ na gịnị ka ị ga-eme? Jehova ga-esi ka zaa oku, respond to all your oppressors mgbe ha na-atụwa anya na ụdị ha na-aga ebelive na ọ ga-eme. Ọ wee ekpere m gụnwa na-ele m anya, my audience, ndị nke m, n'ụdị ọbụla mmadụ ji emegide m, n'ụdị ọbụla mmadụ ji na-eme intimidate, n'ụdị ọbụla mmadụ ji na-asị onye wụkwanụṅụ, ọwụ onye wụkwanụṅụ, ikekwe o nwere connection, o nwere ego, naanị ya ma na ụdị o ji na-emegide m, ọ bịara naghị ihe ruru m, ya sị ka ị pụọra ya ka ihe ahụ wụrụ ihe. N'ụdị ọbụla mmadụ ji na-agbanwe mgba, Chineke bi n'eluigwe ga-respond appropriately and they ga-adị vindicated. O wee ekpere m n'isi unu niile. Elega m ihe gị, ịhụ police officer, ọ wụ na ọnya ga moto, ikekwe ya ọrụ abụrụ ya. No, ọ gara ga ṅụrụcha nwe mme back to station, gawa ebe ekere kii ga-ekere,
ka ọwụ ojiki dị ya agawa straight ga-agbaghe. Imagine na anya mmanya o ya were tugo ọdụ ki tuge kwege nwa ya gba ekpe mgbaghe ya. Mmadụ ṅụọ mmanya ị ga-ajụ ị ga-eji ama na aka Chukwu dị ya wụ. Mmadụ ṅụọ mmanya n'ụdị ahụ, mmadụ ṅụgide mmanya ṅụde to the brain ya i descend so low, ị ga-agbaghewe set ndị n'ebe ahụ free. Ọ ga-ahụcha ọdụ ki ya ma ofe ekwege, even ọ ya rutere n'ọfịs ya ada somewhere rahụ. Ma ọ bụrụ na ọ ṅụrụtele n'ụdị ahụ brain ya ịgwa ihe ahụ, ọ ga-etuteli ọdụ ki ya, ọ ga na-astaga. Mana iji mara mgbe Chineke dị remote mmadụ, because of enwere Chineke chọrọ set free. Nwoke aṅụwa ṅụcha ṅụọ baba DPO anọ ya, ndị ka ya n'ọkwa anọghị ya, ya lota ga were ki si ihe ya na-anọ na ya omege gbaghe ya ga-ewere ki tụgo ọdụ ime ihe ahụ tuge kwege ki. And ihe a na-awụkarị bunch of key ya etute exactly key uke ya, particular that cell number, that cell room tute ka ewuke ya, because ọ da-awụ single key ya chọta another bunch of key, because the whole cells a na-agakọta ha ọnụ. Ya etute ka ewu the cell room ka ewu nwa ya gaa n'ọdụ ya ga-akwa ga gba ya kpem. Aka Chukwu dị ya. Enwere onye n'ebe ahụ na-ekwesịghị n'ebe ahụ, at least onye ahụ enwetele information that na police station na that station setela this person free unknowingly n'anya mmanya under the influence of alcohol. Ha ga-agbe anaghị etuge the person etuge, people ha alariele 13 of them alala lanyu anya mgbe iji tute na emewekwu ada ya mata onye agashi ike. Imagine a police officer ikiri tutegodi ugbu a enweghị ihe ga-achaji ya. Ị gaghị asị na ọ wee prison breaker, ị gaghị asị na ọ gbalahara law. Mgbe ọbụla iji tute makwa ma etute ya, itutere after 20 years, after 30 years, that is me onye oppressor ahụ dị ndụ ịhụ, because Chineke bido ịrụ ọ na-ebu mkpamkpa ọsọ n'elu ya sọ n'ala ya gakwa na your future ga-asọra gị ọhịa ebe ahụ before gị na-apụta. Mgbe ọbụla iji tute ndị a na mata ga-echetakwa ege ichetegodi echeta ma onye ka ahụ ekwe set ya free, set ya life free, emechazie gide ndị ka ọzọ mere ihe ọjọọ kwesịrị na ebe ahụ emechagide ha. Ị gaghị achaji ha na ha break prison gbalaga, no, because always police officer mepere ha ụzọ si ha lawa akwa ijidekwa ebidekwa ebe a kwụsịrị, but enweghị crime ha committed. Ebidekwa ebe a kwụsịrị ma ọ na-emegide ndị ka ọzọ kwesịrị na ebe a, ndị ka committed offense, ndị ka committed crime kwesịrị idenwe ha ebe a. Mana ekwete maka one person mepe ya ha disappear, onye ọbụla laa ka ahụ lara na ala before a ga-egide again case ahụ nwụọna. And onye oppressor ya ahụ dewere ya ebe ahụ n'ihi na ọ ga-emeli gịnị, onye ka o nwere ga-agbapụta, onye ka o nwere ga-ewepụta ka egbotowe ya ebe ikekwe ya were okpolu nwe nne nwe nna mana nna ya nwere ala, ha ga-egbotowe ka emefue ka ememina ya ka ha nwee ike were ihe onwe. Ọ pụtara na ndụ and otu ọ pụtara na otu Chineke gbaghere prison, ọ na-direct ya where to go and the next route to take. Before na akụla anya kpum oppressor ya hijuele n'ọrịa and ọ ga-anwụ before ihe na-eme. Mana enweta echigide ndị otu ndị ka rụrụ ala ya na ha nọ dia other 12 or 10 or thereabout na-adịghị innocent, enwe ihe a ga-eme ha n'ihi na ọwụhụ prison break. A police officer gbaghere ha cell ha ala, mana onye ahụ ekwere medatin ọlala eho police officer dị mba aṅụrụma aba ṅụwakwa ka dade ṅụcha tute ọdụ ka ekwe ike gbaghe ga-esi m na ordinary. Aka Chukwu dị ya. One of the 13 dị innocent. Ihe ọbụla na-eme n'ụwa, mmadụ na-eme gị intimidate, mmadụ na-achụgburi gị for ihe nwere, mmadụ na-akatọ gị n'ihi ịgaga n'ihu ọgaga n'ihu, mmadụ na-asị gị na imere gịnị mere iji deserve ihe ọma bịara gị. Onye ahụ akwanịra gị anya ọjọọ, kwana ịgwụrụ gị okwuru n'ụzọ gị, kwana ịtụrụ gị stọd, kwana ịghara gị mmiri. Otu a ka Jehova ga-akpọburu ya ndị ya ihige n'olulu ọnwụ. Ihe niile ọ kpakọrọ gị taa ka ga-eme jump and pass. Enwere otu mmadụ si na-achụgburu taa ka Chineke ji na-eset gị free, and dịka ọgụ a Chineke pụta ịlụ ya, ọ na-ebu mkpamkpa. Ọ wụ naanị set that person free from that prison. Onye denwe ebe ahụ with false allegation, onye ahụ ga-ebukwe nlu. Leweni yo, ọ si ya ṅụchara ntị anya ihe anya anọzi na ntị na-agbaghe ya ga-agbaghe na so ala ga-agbara New Year, ọ gbaghekwele na alala. Otu a ka ọ ga-adịrị onye ọbụla aka kparara na-enwe ihe o mere. Otu a ka Chineke ga-eset ya free. Ise